Igbo never argument taken kwa mono because ya kwa the same video Uncle IBR. Obia okwu exclusively concerning that Eze Dibia Ngor-Okpala. He said categorical that now where they joker, but there is this onye bili ibia bili spirit that he so much believe in. Onye bili ibia bili. Anyị ne bụ Ndigbo. Like I always say. Anyị ne bụ Ndigbo. Mana it baffles me. And well, in this thing, man, I've learned a lot. I have learned a lot. Now this Eze Dibia Ngor-Okpala, yes. Now it shows that now actually something is wrong with some of us. One, something is wrong with some of us. There is this attitude and witchcraft not in midst of us that made us, some of us, to not really quensiolo without knowing I not really quensiolo. In the sense that now you can see you make it to think that you know what you are doing when you don't know what you are doing. Let me land. That Dibia Ngor-Okpala. Gidi na eme ihe niile ọ na-eme. Do you know why Governor Eziokwu shy away from it? Because he's coming from his brother and he already has beef with Zion ministry. Let's take for example. Now that Dibia na-eme that thing against winners, Living Faith, Redeem, Dunamis Church, because I'm a Dunamis member. Only other denomination apart from Zion, he will arise, call no a persecution. And a lot of our Igbo brothers will kick against that Dibia. Because to them, that Dibia na Kwado is spoiling here. Yes. Man, this one now is already coming from somebody and a fight they don't like. That was why they were able to get into me no guys no but the same person that kept quiet over Eze Dibia is the same person that came out now saying a VDM maybe business in Ndigbo. VVM they were not attacking Lord VDM menka and Ndigbo bonuku by standing behind VDM. Go when I check what one okay when I'm on a business about secret and can't because at the end of the day, yeah, but you supported your brother when he claimed not a family, which he did not family. You supported and keep quiet because nobody is no banket. You did not say anything about it. You did not call him to order. You did not say that this guy was saying Makanda me program Hana Nodo. Obuna the person actually went away family. Why can't you go into agriculture? Kona halo no mili can ninu ne always in dry season on a family. One man of God see if actually he has the power to eat family. Why can't he have the milli source on that Zion crusade ground alone? The same million have the same million malia. On a claim no which he did not. You guys kept quiet for it. My neighbor is in a B-Lord. Now very dark man maybe B-Lord the business. But your brother but on live camera ni boast no ye men cause not minding that the same person on no so go the same onye state bone just because he brought something. In my problem VDM na onyenka na B-Lord tata the genesis of their problem. You know, most of them go to their fellow inboxes, they discuss things, but distract actually under high distract. The reason why you use as a reference point because when will our people learn to respect each other's belief and tradition? Hey, ajuka we na ebu nka ebuka obi obiago obiano Ngor-Okpala si unu busisi alusi obodo unu. Isi nne na ha mmili hawala ndị bunu back farming ina hala ha mmili na dry season so that can your fruit ki inu connect more so that you people will have source of living and livelihood. Kuru mwete nkono jiaka. Again, one night work Uncle IB on Kuno ni hoko regarding that Dibia and Ebukobi. Kodikwan. Ụmụnne m ekene m unu kenesie unu ike. Afọ m ihe onyonyo na-agagharị gbasara ndị Zion na ofu nwoke asị na Dibia ka ọ bụ na ọ na-eme ka mmiri zoo ka o wee mebie ekpere ndị Zion ministry na-ekpe na Ngor-Okpala.
from ihe na-afọ ebe a sị na ihe na-ese okwu bụ nọ ana na-ese okwu. Ụfọdụ sị na ọ ka achụọ ndị Zion ka ha ghara ịbịa n'ebe afọ bịa na-eme ekpere nọ ka ha si na that land wee pụọ. Now onye na-ara mmiri ka ị wee chụọ ndị Zion, mmiri afọ ị na-ara ọ the right way? Ọ bụ na ana kunu na-azọ, mmiri afọ ị na-ara ọ the right way? Now ibuba ya na violence or violence bụ the right way? No. Ke the right way? Ọ bụ na eji ana unu, maybe na egoro ana unu adịrọ happy na ana unu ego, ma ọ nwere settlement ekwesịrị ime a na-emere na orolu unu. Do it the right way. Meet council of elders. Do it the right way. Ọ ma ebu na onwe ego unu ekwesịrị inye unu ndị elders elilu na amarọ. Do it the right way. Ọ bụrụ na achọrọ fa kpata, do it the right way. Unu emezina ihe a ka ọ dị ka ya sị na ndị ọdịnala na ndị ụka na-anụ ọgụ. Ihe a bụ ihe ọ na-egosipụta, which is very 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 wrong. Ama na ụfọdụ n'ime unu ga na-asọpọtụ ụdị ihe dị otu a. Kedu ihe ị na-ekwu dị? Tupu m continue, gekwa m ntị, ada m ejekwa ụka. Ọdịnala ka m na-emekwa. Akwụsịrị m ije ụka na 2019, ruo taa ọdịnala ka m na-eme. Marụ Chukwu were eziokwu na-aga. Ọdịnala adịghị eme ife ọgụ violence, ọ dịghị eme ife ọgụ violence. Anyị adịghị eme ife nke ka anụba ọgụ. Maka na onye na-anụsọ ọgụ bụkwa nwanne gị bụ onye Igbo ka ị na-anụsọ ọgụ. Na ụfọdụ n'ime unu na-asị na n'ọnọdụ mmiri ka anọ, na onye a na-ara mmiri na-asị asị na lie. Ndị na-ara mmiri juru eju, ma ụmụaka na-ara mmiri ka nkụ. Ọ because enwere ihe ịma gbasara ọdịnala. The science behind ọdịnala ịmara ya, onye mee iji eche ọ n'afọ. Mana ọ bụrụ otu a ka esi eyuzi ya. You don't use it this way. Na ị na-ara mmiri pụtazi na-alakwasa mmadụ mmiri ka ị wee chụọ ya n'ala. Ọ bụrụ nwere ebe edere ya n'ọdịnala ọ dịrị otu afọ. Ihe niile nwere oge eji eme ya. So ka anyị kaba na-arụ ihe ọ bụla anyị chọrọ ime, ka anyị mee ya n'udo na ọṅụ. Ka ọ ghara ibe ife ya aba the end of it all. Ọ bụrụ ihe ga-abịa butere nwanne na nwanne nghọtafe. O nwere ebe violence ga-eweche mmadụ. Do it the right way. I will support you. Do it the right way. Ịpụtasị yes na ihe unu chọrọ ime gbasara na unu eji ha etili gị ọnụ, mana nke a na-akọ asị na a na-ama aka, nwere aka a na-ama. Ihe a bụrụ ịma aka, ọ bụrụ otu a ka esi ama aka nwanne m. Ọ bụ na ịbụ onye Ngor-Okpala na-anụ onu m. Yes, anyị ma na ọnwa ike ụfọdụ n'ime unu ọnwa na-egosi ebe a mma nọgasị n'okwu. Biko nụ mara nke unu esi wee si ya ka ọ ghara imebibe nnukwute ife. Anyị makwa na 7 minutes batara ebe a weta some development ị na-atụrụ anya na ọ ga-abịa alụ ndị mmadụ lọgasị bụ ụlọ. Yes, mana nke ọbụla ị na-eme ka anyị mee ya meluo ya n'isi, mee ya ka ọ dị mma, maka na ọkwa be anyị ka ọ bụ. Ihe ọbụla imekwa na Ngor-Okpala bụkwa be gị ka imeli ya. Mmadụ nwụọ ebe afọ ọkwa mmadụ nwụọ na be unu. Nke ọbụla unu na-eme, mee ya the right way. Ka unu ghara iji selfish interest ma ọ maka na enyerọ m, because amụrụ m ka ọ dị si wee mee, amụrụ m ka o si bido, mana nke ọbụla unu na-eme, ana m ayọ biko ka unu mee the right way. Ekenekwa m.